Konya na echiche. Oya mere je model. Ya onye onye ọcha ga-arụ moto rụọ 2008, 2019 model, 2020 model. Ikwesịrị ka ị pụrụ gị na gwaga anya ọrụ bọsụ ofisis. Ị na-aghọta? Enweghị ndị mmadụ na-ekwu na-ewute mmiri nne. A na-ekwu okwu gbasara ọdịnala na omenala. A na-ekwu okwu gbasara ọdịnala na omenala ndị Igbo. Ụfọdụ ara n'aka inye n'ọnụ. Ikwute ha sị gị ndị nna nna anyị gburu ejima, ndị nna nna anyị bụ tọpụtara mmadụ na-ajọ ọhịa, ndị nna nna anyị fere arụsị. Ihe niile ha mere ka ị chọrọ ka anyị mee ekwe. Ihe na-agwa ụlọ ya hụ na ịchọpụtara na ndị nna nna ahụ mere omenala ha emetere ya. Mezie omenala otu dị mma. Onye ka iji ewuru mmadụ. Ụlọ na ihe m na-ekwu. Mezie ya ka ọ dị mma. Ya na-agwara gị na ndị nna nna ahụ fere arụsị, na ndị nna ahụ tụfuru ejima, na ha mere ihe a na-ekwesịghị ime maka omenala ha. Mgbe a pụtakwara na ha amụọla n'ụlọ. Mezizie ndị ya na ha iji ewuru mmadụ pụtara beauty of life na ọgwụ a ga-emezi ndụ ka ndụ dị mma. Ihe nne na nna ji enwe ohere ịpụta ụwa ileru otu esi bi ndụ anya. Ị na-ata mbekwu otu n'ime anyị na-ebe a na nna ụlọ aja ọkwa ya gị kpata ebe ụlọ aja adịghịzi mma iruo nke blọk gị mụtakwa ọzọ ọchọpụta na ụlọ blọk ara ma ọrụ ụlọ elu ọkwa ya. A na-ekwu okwu omenala ụfọdụ na-asị ndị ejikeme nke ejikeme nke ọzọ ma nke ịhụrụ anya ma nke ị na-ahụ anya ma nke wepụta ma nke na-arụ ya gị buru ya n'isi. Kama ihe na-akọ n'ụbọchị ihe bịara ihe anụbọchị a ka a kọwara nke eziokwu. Gaa n'elu gaa n'ala gaa n'ugwu na ndịda eziokwu bụ eziokwu. Ọ na-agbanwe agbanwe. Eziokwu ahụ kwa whether you have faith or you don't have faith. Maka na ndị oyibo debere ebe bụ saa ya na daalụ debere. Ndị oyibo debere ebe bụ saa ya faith without good work is dead. Faith without good work is dead. Nke pụtara na inwe okwukwe na ihe na-abụghị eziokwu. Inwe okwukwe na ihe na-abụghị eziokwu. Ọ ga-arụ ọrụ. Inwe okwukwe na ihe na-abụghị eziokwu. Ọ ga-arụ ọrụ. Okwukwe ga-abụ na eziokwu. Okwukwe ga-abụ na eziokwu. Onye ga-enwe okwukwe na rọbish na ihe na-enweghị isi na ọ dị gị isi nwere okwukwe. Ị ga-enwe okwukwe na ihe bụ eziokwu. Ya mere ihe na-agwa ụnụ bụ ihe gbasara ọdịnala na omenala bụ ihe eji bie ebe a. Ọdịnala na omenala abụghị arụ ka ọ bụ. Kama ọdịnala na omenala na-emegide arụ. Ọdịnala na omenala bụ ya bụ iwu ndị gboo ji bi. Enwebeghị PDP, enwebeghị APC, enwebeghị paliamenti. Ọ bụ okwu niile anyị na ha yibere site n'ikikere nkechi ha nyere ha. Ya bụ iwu. Onye ebe ihe na-ekwesị ekwesị enwe etitiri ya nwee ihe ọ ga-eme ka ọ dịkwa mma. Eziokwu Chineke. Mana ụbọchị taa okele ihe ngwere n'ụzọ ewere ụka tisịasịa ihe niile tisịasịa onye ọwụla okele ha ngwere n'ụzọ kakasịa ihe niile karịsịa ebe ọwụla. Mana tupu ndụ aja mmadụ ka akarị ya ka ị gwa m ihe maka ngwa gị ihe mma ka anyị karị ya. Ndị Igbo nọkwa ebe a. Ndị Igbo nọkwa ebe a. Onye ga-akọwara m ihe ụka mmiri n'asụsụ Igbo? Onye ga-akọwara m ihe ụka mmiri chọọchị kwa ihe na-akpọ n'oyibo ka ihe mmiri ka ihe ọ pụtara n'asụsụ Igbo bịa kọwara m otu maịkrofon. Bịa ewere m maịkrofon kwuo n'okwu gị. Achọrọ m ihe n'aka gị. Ewuo bịa eme onye na-ekwu. Kedu ihe ụka pụtara n'asụsụ Igbo? Okwu. Olee ụdịrị okwu ọhụụ? Kedu ihe ụka kọwara m ihe ụka pụtara n'asụsụ Igbo? Ele onye ga-akọwaliri anyị? Anyị chọrọ ịmụ ihe n'ụbọchị taa, oge adịghị. Ịma ndị Igbo na-enwe ihe na-akpọ origin of everything. Enwe na-akpọ origin ebe ntọala ihe siri bịa. Iche ime otu osiri moto na ị ga-atọwa ntọala gbarụ na ndị a jikọrọ ebu ụzọ were mkpịsị tii ya ihe ya dịkata ya ya buru ha ga ebe agbajie ha bịa sị mba ka eme ya otu a emegide ya rukwe mgbe ofu onye pụtara sị na ihe ahụ moto. Ị na-aghọta? A na-akpọ ya origination.
mana ọ dị ka elu nwere ka o si dị ka mgbe okwu na nje ndị Igbo